egwukwana nụ ndị ụka wayo nke egwurufa bụkwa nke a na-akpọ fesi wee na-akọwa na ife anụnwa na-eme na All Saint Anglican Church nke dị n'Awka Anambra steeti ka a na-akọwa na-enwere otu nwoke nwa otu efulefu nwa batalụ n'ime ụlọ ụka wee sị na ọ chọrọ ịfụ ụkọchukwu wee jee kpọrịa ụkọchukwu witi ndị na-esokwa n'ụkọchukwu n'azụ fa wee pụta wee sị ya nwoke kedu ife a ya emelụ kedu ife ị na-achọrọ ụkọchukwu ya bụ nwoke wee sio na onwere nkwa ọ bịalụ n'ụlọ ụka anụnwa wee yọọ Chineke na ọ bụrụ na Chineke emerie anya na ya echi ya takwanụ wee sọpraịz kwanụ Chineke wee sị anya kedu ife dị ife ahụ o wee sị na onwee kọntraktị ọ na-ayọ kemgbe na Chineke emegokwanụrụ anya na ego gbagonyite na obi bụkwana ya sị aṅụrị na ọ bịazikwanụ ka ọ sọpraịz kwanụ ndị ụka wee sị anya kedu ife ọ chọrọ imelụ ndị ụka o wee sị na ọ chọrọ ilufugharịrị fonu ụka na ọ chọrọ ihe sisi gbamgbam nke ochie ka ọ kụgharịkwanụ nke ọfụ wee sị ụkọchukwu na-enwe aṅụrị aka na-ada n'ime ụlọ ụka mkpu na-ada n'ọkwa ya ka a na-akọwa na ya bụ nwoke ejizi aka ya wee jee kpọọ ndị kapịnta kpọkwuori ma ndị akpakara dị ngwom ya ego ma ya bụ gbamgbam ma osisi niile dị ebe ahụ n'ọkwa ya ka ndị kapịnta ha esisicha gbamgbam niile dị n'ime ụlọ ụka unu na-afụ ma osisi niile dị na ya o wee jụọ onye akpakara dị ngwom ego one ka o yi egokwana onye bụ gbamgbam ehesise n'ime ụlọ ụka onye akpakara si na 78,000 wee gụọ anya bụ ego wee nyekwana nya bụ nwoke bịara ịlụrụ Chineke ọrụ ọnya ka nwoke tinyere ego n'akpa ụkọchukwu wee na-ajụzi ya nya kedu nke ọ na-elekwaziri gbamgbam ọsọ ụkọchukwu nye achelụ na ife nya na Chineke kwute na-agwara ya na ọ bịa ịlụ nya bụ ọrụ na enwekwanụ ka ọ bụ ya bakwanụ ndị chọọchị aka na-ego ya ka o ya ejikwanụ wee lụ nya bụ ọrụ na ọ na-alụchaghakwa anya ya na ego anụnwa o letara na zinki anụnwa na-asị nya were ya jee nye ndị ayịyọ maọbụ ndị modeles bebi n'ebe ahụ ka ọ ya ewejie ụkọchukwu wee sị ya na nsogbu adịghị wee were ego nye nye oti na-akpa akpọ onye oisi gokolo isi were ego nye oti na-akpa asị nya bụ nwoke wee kpọọ onye kapịnta wee sị ya na ya jee n'ogbo isi gobe zinki gobe ife niile na o gochaa na ya kpọọ ya na fonu ka ọ kwụnyekwa n'ụlụfa ego atị nwoke ejebe n'ogbo isi wee gobe ife niile gochaa ego wee na-apụta 900 and something thousand wee na-akpụ ya na fonu otifafa tinye akaụntụ o were akaụntụ nye ya na-echezikwanụ ka o tinye ego ya bụ nwoke wee kpọọ onye akpakara dị ngwom wee tie ya na ya nyegodi ya fonu ya ka o wee mee kọlụ na fonu nke ya nwa na krediti agwụgokwanụ na ya onye akpakara were fonu nye ya asịkwa na o nwere ndị chọọchị n'ebe ahụ osikwafa na fa nyefa fonu na o nwere ife nwa ọ na-eme asịfa chịkọrọ fonu chi ya nwoke were fonu tinye na ntị mee ka ọ na-aza kọlụ wee daa iga ezi wee narie na afọ ọzọkwa ya bụ nwoke wee rukwa akịta anụnwa hei na ndị nke nọ n'ogbo iti na-akpọzikwa ya ka o tinye ego atị na fonu ya bụ nwoke na ọ hazikwa aga ụkọchukwu na-akpọ ya na afọ ọzọkwa nwoke na fonu ahụ agazikwa aga ụlọ ụka ehetịtịkwa na gbamgbam ndụ n'elu ya lee nke elelu lee ma iti chịkọrọ fonu ndị mmadụ narie ya bụ ife wee chaa ndị ụka baa hei ndị mmadụ na-atịzi ochi dukwa ochi wee dị alụkwa ndị ụka feti na nke ikpeazụ ndị mmadụ na-atị n'ọkwa ntu a ka otu onye ya etibatakwa otu mbọchị gwa ndị ụka na Chineke mere ife n'ụlọ ụka fa na Chukwu tinye bịa kuriti ụlọ ụka niile ka ọ lụgharịa alụfa ndị ụka ya na ebe ahụ na-akọfuti akụkọ nwoke adala ụlọ ụka kuriti ya lee ma brọkụ lee ma timenti ga-alụfa narie ụnara anụkwa ụdị ụka ụtụtụ ọma ehihie ọma uhuruchi ọma depending n'ebe ị nọ na-awọchi this video biko negede ihe a na-egosi gị ebe nna ugbu a bụ na All Saints Anglican Church nke dị na Amenyi Awka dị na Anambra State of Nigeria ị na-anya ị ga-afụ All Saints ebe ya chọọchị nke a kịta kwa ebe a All Saints ka ị na-afụ ebe a this is their field ka school ha ụbọchị ihe na-ekwu ọfụma na-enegodo ihe mmadụ bịa wee bịa mee mmadụ ibe ya fụ nwoke pụtara wee jụọ ase ka a ga-esi wee nweta ndị ọlụ ga-eluzu ụlọ ụkọchukwu bi na ya ka ọ hachidiki na don't each of them bi ebe na ya direct ya ebe ọ ya eje jee nweta mmadụ enwetazie mmadụ enweta ya na-akpa price ọ bụ na price dabara ya si ibido ọlụ onye nwe charges ọlụ n'aka the man wee kpotezi ndị ọlụ ka a bịa lụwazie n'ọlụ na price adịgo settled so on the process of ịlụ ọlụ a na-eluzucha
onye akpakara abịa wee were ego ọ nata onye akpakara ego nara ya power bank nata onye nke onye ọlụ ọzọ power bank. So to cut it short, amara na onye a onye wayo. Then ndị ụkọchukwu wee jụọ ya sị ya onye ka ị bụ na ha makwa onye ị bụ. Sị na ya bụ one of their members na ya bụ chọọchị na nwere ekpere Chineke zara ya and ya kwe Chineke nkwa na ọ bụrụ na ọ zaa ekpere ahụ na ya ga-abịa lụọ ụlọ. So ndị ụkọchukwu chere na ihe kwuru ka a na-eme na adịga anara onye akpakara bịara igozi nke a ị na-anya ya afụzi nke pakịrị ebe nakwa pastọ 8,000 naira. So onye akpakara bịara igozi nke anyị na-afụ ebe ọ narị ya 67,000 naira. Narị ya fon ya nakwara onye ọlụ power bank ya wee sị onye ọlụ bụ kapịnta ya jewe na ebe a na-ere building material ya jee gowe plank gowe 2x2 gowe osisi a ga-eji mee rufi n'ụlọ. Onye nke ahụ jewekwa nọzere ebe ahụ ka o ruzere ebe ahụ loduche oshi na-egoche afịa wee pụta 987,000 naira. So 987,000 naira ka ihe pụtara ka material a ga-eji rufu na anyị na-afụ kịta ife na anyị fụ n'ụlọ abụrụ obere ụlọ 987,000 naira ka ego pụtara. Ọchị send akaụntụ nọmba ka ebido ọlụ ozugbo na-esendịkwa ego esendịrị akaụntụ nọmba akpọzie the guy nọmba ya na-azụkwa aga. Ya nje eme vidio a bụ ka onye ọbụla asụcha anya ọ bụrụ onye ọbụla ịfụ bụkwa mmadụ and ịfụ the guy very young guy ọ na-agba okwu olu ya adụ gentle o nwere sweet mouth ọ na-ekwu okwu ịma nkwute dị na ọ ga-emenwu gị anything but the bad but who knows today. Look at the kind of ihe o mere na ụlọ mmadụ ụlọ Chineke na ọ bụrụ dị ụlọ mmadụ nke a bụ ụlọ personal house nke a bụ ụlọ Chukwu ofile na ya ga na free. So my brothers and sisters onye ọbụla dịkwa careful n'ụwa ahụ maka na obodo emebigokwa obodo etiwago na ọzọ ka anyị gbazie Chukwu ka Chukwu nyere anyị aka deliver anyị n'aka ndị ori nakọrọ ihe mmadụ mere ịma na ịdịrị already inyere renovate ụlọ ị bịa jiri ụzọ aghụghọ dakpokọrọsie property ndị mmadụ wee na so ọkwa nke anyị na-afụ n'ụbọchị nke tata asị ka nkọtara ụmụnne m tata bụ Thursday July 2026 Thursday July 2023 2026 ka ihe a na-eme na All Saints Anglican Church Amenyi Awka Anambra State of Nigeria. So have a nice day. Ise n'ike onye ọbụla gbadokwa anya na Nigeria adịgokwa ka ọ ya adị. Anything can happen. Even nwanne gị nwere ike idupu gị wee na gbafu. So ọkwa nke anyị fụrụ sị ka ngozi ụmụnne m ka onye ọbụla dịkwa ka afọ n'ihe ọbụla ọ na-eme business ọbụla gị na mmadụ na-eme make sure na the business na ịdị sure na ọ dị genuine ọbụla na emere ya ka ị ga-esi wee ghọta na eziokwu na ihe kwu ka a na-eme bifo ị na-erilizi ego maọbụ erilizi even your phone ka za call onye ị mara enyezina mmadụ phone gị ma any of your property ka o ji za call ọ na-egbu ekenekwa m na-asị nke onye chi ya zere. Thank you so much and remain blessed.